ụmụnna the best style ịla ọtụ bụ as in na gị bụ nwoke chiela nwaanyị ọtụ chọọ ka ịkpọfee that girl that lady gị na ya na-abụ n'ala ọtụ asị ya bụrụ na nwunye gị asị ya bụrụ na your side chick asị ya bụrụ na your baby my brother come close ichiela nwaanyị gote Yolanda yogurt ọ bụgodị ndị sachet ya na-ere 300 ma 200 naira gotie gị na ya na-abụcha ịla ọtụ like this weta ya wụọ ya n'elu ikpu ya ebe ahụ ikpu dịka ya ebe ahụ ajị ụmụ anyị na-adị si ebe ahụ huo that yogurt yes huo that yogurt n'enu ebe ahụ ajị na-adị wụọ ya ofuma ofuma ịwụrụ ya mee gịnị wụnyekwuo ya n'ọtụ ya si n'ọtụ ya ama etu a si n'ọtụ ya rachara the yogurt rachasịa enu ebe ahụ ajị na-adị ịrachasịa ya i wee werezie yogurt wee hụnye n'ime ọtụ a wee were ire were ọnụ mịa anya emesịa nwaanyị ọnụ ọtọ even nwaanyị ga-anyụnye gị ịfụ nwaanyị ga-anyụnye gị juice ya n'ime ọnụ. Yes, try this and thank me. Ọ bụ na ị bụ nwoke mee this search and thank me. Number 1, ị ga-afụgo dị ka enyi gị nwaanyị ga-esi na-achọ gị 246 ịchọ ịrịa ọtụ ọzọ sị gị dadi ma ọ bebi m gị laa anya ụdị ahụ ịlalị ya mbọsị ya ịfụ na ụmụ nwaanyị m ihe dị mma o achọrọ m ka likere unu secret ya. That is why m ji wee kụziere ụnụ ya. Were yogurt gụnye nwaanyị n'ime ọtụ were ire soko the thing ka o jezuo nwaanyị arụ ka nwaanyị tiere gị mkpu ọtụ like this. Mgbe ahụ ị ga-ebiti ya ọ ga-anyụ gị prem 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 n'ọnụ ịlacha afa ncha niile.